N'aka nke ọzọ n'okwu metụtakwa na nzukọ National Convention nke otu ndọrọndọrọ People's Democratic Party, ụlọ ikpe Federal High Court were ọnọdụ na Abuja akwụsịla otu ndọrọndọrọ People's Democratic Party PDP n'ịga n'ihu n'atụmatụ ya inwe nzukọ National Convention ọ kanyere ga-ewere ọnọdụ n'Ibadan, isi obodo Oyo steeti, n'abalị 15 nakwa abalị 16 nke ọnwa Nọvemba afọ 2025. Justice James Omotosho na nkabi ikpe ya kwadoro ikpe nke mmadụ atọ na nyabụ pati PDP ọnụma na-esu wetara n'ihu ya. Ụlọ ikpe kwuru na ihe akaebe ewetara ya gosiri na nyabụ pati dara mba ịgbaso ihe akwụkwọ iwu 1999 Constitution akpara aka kwuru, dakwa mba ịgbaso usoro iwu nke ụlọọrụ Independent National Electoral Commission yanakwa akwụkwọ iwu Constitution nyabụ pati. Ndị gbara nyabụ akwụkwọ bụ Honorable Austin Nwachukwu, onyeisi oche PDP n'Imo steeti, Honorable Ama Abraham Nnanna, onyeisi oche PDP n'Abia, na Tona Alabi George, onye odeakwụkwọ PDP na Buruburu South.